Otu jikọrọ ndị dibịa bekee na ala anyị Nigeria NMA ngalaba Anambra State enyego ndị mmadụ gafere 600 n'ọnụọgụ bụ ndị ọdachi chụpụrụ na be ha ma bụrụ ndị nke nọ ugbu a n'ogige Unity Hall Holding Center Umueri Council Anambra East nnekọta ahụike n'efu. Ndị otu ahụ nke onye ndu ha bụ onye isi oche ha Dr. Jane Ezeonu bunyekwara ndị ọdachi iju mmiri chụpụrụ na be ha ụmụ ihe enyemaka dịgasị iche iche nke gụnyere igbe ncha, erimeri noodle, ihe ọṅụṅụ mmiri ara ehi, akpa mmiri nkechi tinyere akwa nakwa ihe ndị ọzọ. Njideka Okoye onye nta akụkọ anyị gara n'ebe ahụ ma wetara anyị akụkọ a. Pụrụ ọsọ iju mmiri sitere na Nzam, Ọrọm etiti Anam, Mịata Anam, Ụmụeze Anam, Ịnọma, Ụkwala na obodo niile dị na Orumba na Asaa nakwa Anambra West. Ndị NMA nyochara ndị ahụ arụ n'ọrịa dị iche iche ma nyekwa ha ọgwụgwọ n'efu. N'okwu ya mgbe ha mechara nke a ka onye isi oche NMA ngalaba Anambra Steeti Dọkịta Ezeonu kọwara na ihe mere ha ji bịa njem bụ ka ha hụ ndị a ma nyekwa ha ọgwụgwọ n'efu ya nakwa akọrọngwa ndị ọzọ ga-enyere ha aka dịka ha nọ n'ebe ahụ karịsịa n'ihe gbasara arụ ike ha. Onye isi oche NMA ngalaba Anambra toro gọọmenti n'ihi mgbata ọsọ enyemaka ha ma yọọ ka eme ngwa ngwa tụpụta usoro ga-eweta ọnọdụ a n'isi njedebe kpamkpam n'ihi na ọnụọgụgụ ndị ahụ agafebela ihe a chọrọ n'ebe ha nọ. Ebe onye odeakwụkwọ ya bụ otu Dọkịta Frank Ife-Ana-eme kenere gọọmenti n'ihi ịgba mbọ ha na iwetara ndị a ihe ha chọrọ ya nakwa ndị dọkịta wepụtara onwe ha inye ọgwụgwọ a n'efu. Mgbe ọ na-anara ya bụ akụrụngwa ka onye na-elekọta ndị a bụ Oriakụ Maureen Nwakasị kọwara na ọnụọgụgụ ndị gbapụrụ ọsọ anọ n'ebe ahụ karịrị 600 ma kene ndị dọkịta ngalaba Anambra n'ihi ọgwụgwọ ha nyere ha n'efu na akụrụngwa ndị ọzọ ha bunyere ha iji na-elekọta onwe ha anya. N'okwu ha dị iche iche ka ndị a ya bụ uju mmiri metụtara Maazị John Ifeatụ, Obiora Akpe, Anthony Ilegbune, Oriakụ Adaọba Aniwete na Nwodu Obidiigwe bụ ndị kọwara ije ha ma nwee mwute na ka ọ dị ugbu a na ụmụ ha anaghị agazi akwụkwọ, ihe ha ji ebi ndụ nakwa ụlọ ha na akụrụngwa ha ndị ọzọ bụ nke nọzi na mmiri ma kpọkuo gọọmenti ka ha gbatara ha ọsọ enyemaka ka ha wee nwee ike malitekwa ndụ ọzọ. Inyefe ya bụ akụrụngwa n'aka ndị ahụ gbapụrụ ọsọ bụ ihe pụrụ iche n'oge ya bụ nneta. Site na Unity Hall Umueri, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.